la kita mono maka kita tolong di file. Nanu kita. Mau udah pemina nyu ke cari kau ni. Okan nuna cuma minyak gigi gini kan. Kau gitu file sana. Dia mego meja ke. Wani ni. Emang gue. Mana jadi ni lalu nyapu yang tu. Iya coba mesti mau gula pandre. Okan ni tu jadi masuk kan. Agak apa? Tu ada. Iya, saya sendiri. Bapa. Nak kau kena apa? Awak sahaja tisu. Macam mana macam mana lagi? Apa dia? Apa lagi nak? Kena Sini ke? Nak dah lusa. Sini ke? N'ụlọ nke a na-arụpụchakwa ya Pastor azụ dị anyị. na-akụkwa aka. Isi ka m bịafu. Ama m na ịbịara ebe ịkọrọ m akụkọ ga-ejikwa ntị nne. Eji m ego ihe a dịrị ụtọ ole ị chọrọ ya ugbu a m ga-enye ya. Onye na-akụ akụkọ isi ọ na-adị m mma mgbe ị gọrọ ya akụkọ oge. Ana m eche enyi nụ m ya. Ị na-eche ka m mesaa gị ego kwe. Ihe m ji ego ahụ dị mma. Ndị ọgwụ ego a na-abịa afọ egegere ga dị ka ịgbakwa ihe na-eme afọ ha. Hega na-eme ga na-eso m n'azụ na-eche m na-aga ga na-etiba aka na ara abịakwala gị ara agbakwala gị ọ maka mgba nkịtị n'elu ebe a ma agba nkịtị iwe ego ji eri n'abalị wee chi nwaanyị elekwere ihe na-ekwu elekwere ihe chi nwata gị ji alụ nwaanyị iwe ego ya ji eri na wee chi nwaanyị elekwere nwa elekwere nwa Ugbo ihe ohun gị n'anya iwere ego ya ji eri nri lele ọ chiri m adọ Ekwan ka isi were ego anyị ji eshi nri abalị nye broda Leo. Ịma na ọ ga-ericha ya. Ọkwa ịma na onwe nri anyị ga-eri ebe a. Onye m ya. Okay, na iko na. Dede. Nke m si nye ego nye gị ka enye aka o wee si nye anyị ga-eri na. Ọkụma atụfukwara m ego akwụ ego a ka m na-achọ sinsi. Ọwa ashị isi gbuola onwe gị. Chena ma m iwerele ya gaa yọọ gị nwaanyị na-agwa m na ịtụfuru ya. Onwe gị tụfuru. Onye nwaanyị nke ole? Mam ya, just mam ya now. Ihe na-eme gị n'isi. Chena mam yi na. Ịgwa ji eri nri abalị were ya gaa yọọ gị nwaanyị. Olega. Jisi nri gị na abalị ọmarịcha. O? Nneọma.
Ọjọbe o. Ka ji ego. Ịmara like nke nwa nke enye gị ego. Abịa. Mana m na-abịa ka m gaba ọlụ. Chere agụchiri na-eweta mmiri Ọkwa na-eri ikpetu n'azụ ba. nwa inu m ọrịa. Ee, ọkwa mụ ahụ. Ewa agụ. Chọkwara ife. Bịa ne nke a bịa olukwo nke a. Mako nke ha mako ya mako. Sụọ nke na otubo. Mma akụ ọka mmecha ka mkpọnwa bụ oke afọ ọkụ ọka side a then aya akọrọ kuzi usebeni. Ọkụ ọka side ọkụ ọka ogologo a ọgbala m akpụ na ogologo nke ọzọ. Ma ya mee mmako ogologo ihe agbụ ya akpụ. Igwe ọkpa mmemme mmadụ nwa ebe a ọgịn onye eke uke na-agbọ ihe a kedu nkịta na-agbọ ya sị na mnwa bụ onowu ama nkụ mmiri nwa ọtọ biko n'obodo a nwata gee ntị ka ngwụkwọ gị oko n'elu elu wara ọgọdọ ikuku bulu ya obulu ma ọgọdọ ya ka m jụgode gị ichetidị iwe onye maka ịkpatara nwa nka nka ego ga-echere gị anara m ala nna m ọ gaghị eme mmenya onye kwụsịrị ihe na-egwu ebe a ọgịdị ị bịara ịza anị ka ị bịara ịza anị ịkpachafụ ha anya na nsogbu adị abịara ka ngwụkwọ gị nwata na-etolughị oge ịjụ ihe melụ nna ya nwa ajụgha ihe melụ nna ya eme ya alright okay is it alright ọkọ dịzi ugbu a mmakobere m anị maka ogologo oyi n'iko Kụwa na-abịa chere m kụwa na m na-abịa. okay alright mmeta gị ihe m ga-eme okay Ka m ranụ nka. Dede, biko ịracha nke a ịchaara m. O? Ịma na nri anọ n'ụlọ. Ka ị chọ ka m rie, ọnya ka m chọ iri o. Ọsọsọ ihe eri. Asị gị weta ego na ịma nweta ego gị. ya bota na boca You're God in my brother, you know. Brother, let's go. Mana kandem no, brother. Kandem no. Agu ikenni. Agu brother. Ibu yedima, ibu yedike, ibu afana omega mo, owe puro yibazo, madite nakogo.
Nyekanjinasi Ibuchimo. Brother, kamu fakir sa. Kandendo. Agung kenya gagolo. Ya bụ tupu anyị gaa na nchịkọta kedu onye ọzọ n'ebe a nwere ife ọzọ ọ ga-ekwu o nwere onye ọzọ nwere okwu nwere isi ọ ga-etinye ọ dị mma ebe ọ bụ na o nwere ọzọ nwere okwu nwere isi eji m ike ndụ bụrụ onye isi oche ọgbakọ ụmụ ikorobịa n'obodo a wee na-asị na nzukọ a anyị ebugharịkwa ya ka ọ dị ka o si adị n'ọnwa ọzọ nzukọ anụ agbasago ọ bụ na ndị a sị na ba amanye gị ana etu esigbo egwu mee ka mmanụ ịhụrụ ka anya na ekpegide ọ ga-akwụsị ọ na mba ha ụlọ ihe mere na jụrụ amajụ ọ gịnị dị ihe nna ndị a ihe dị ya ọ na eme ji ego I know you to be a social club. A na-ekwu na ọkụ gbara fara ị na-achụ ma ọgbọgbọrọ ọgba ahụ onye onye ka anyị mepụtara ime ịnụ ebe a ememe ka hapụ anyị mmeti na-ekwu eri ọmụ nwere fada ọkụ ị na-ajụ m nna ahụkwa m ịmụrụ ịma onye ga-enye m efe m afọ ihe na-akụ eri ama m efe a na-emeghe ihe ị ga-enyekwa m efe ịdọkara m efe ọ ndụ ka isi ọkpụkpụ ahụ iji na-enwe nna m na-amaghị ebe ochi ebe a mụtara ya na-abara m uru n'ezinụlọ m ọ ya mere ihe ndụ ka ọgwụ nwanne gị nwere jikọtara m na ndụ iru ugbu a tifi ya tinye na ihe ọla adịghị mma wetere m ya agbasakwala anyị nzukọ a n'isi ọ tọkwara ọchị ana m eledo onye a na-ahịa anyị ebe a ọdụ ndụ ka isi isi na-adịghị mma ka ụmụ ka chairman na udewuru isi ga nkume na-ekweghị m ka m kwuo okwu ebe a ude na-ahịa onye na-adịghị adịghị anya nna ọkwa na maka ejighị m ego akwa ego a m ga-ekpata ya Hey! Chineke emee maka chukwu mma aki nwere nke m ga-eji anụ ebe ibe m nọ ka m weli aka elu ka m kwunyere ya na-eme ebe ahụ ha m ka ya na-akpọ nwa mgbachi a na-akpọ nwa nkechi ama ọjụ na m ikwu okwu ka ọ bụ ya dị ihe nka mmanwụ ka m na-agbara ogwe na nke enu na na-eme ahụ m onyinyo na-ekpokwana m ogwu gị a na-agba ogwu a na-aka gị okwu na-eme anya Nna ịma na ihe na-ebutekarị oke mkparị anụnwa bụ maka na enweghị ego and onwe ihe ị na-alụ ị ga-agba mbọ ka ị chọọ ihe ị na-alụ were azụ jee brek nke ihe m na-ekwu okwu ebe anyị na-ekwu okwu ego ịma na onye nwe mmadụ nwe ego ma aghọtakwa gị mama aghọtakwa gị ebe ahụ mama ị na-akụkpụ akụkpụ ka ị na-akụkpụ akụkpụ nke m ga-eji na-ekwu okwu ebe a ị na-ekwu okwu ego gị na ego ọwụdụ na ụlọ yiri ka m na-ekwu okwu ego na-ekwu okwu ihe dị mkpa ị na-ekwu okwu ego ịma ọ ka mmadụ ịchọrọ ihe ị ga-alụwa ka ịchọ ihe ị ga-alụwa kpatawa ego nwee ike ileta onwe gị anya mama ihe m na-eme dị legit ọgịnị mkpọkọ ebe a ebelebe gbuo ịmakwụna ihe bọs na-eme ebe a ịmakwụna ahịa ahụ amakwụkwọ mmadụ agwa ịmakwụna iwe m adịghị mma ikwụsị na-ekwu ekwu ego ebe a nwa achọghị m kọsụ mkpọkọ ebe
ihe ga-eme ka ọ dị mkparị dị ihe mkparị anọ m n'ime ihe a mkparị anọ m ọ bụ mba ọ mkparị ka ọ bụ lele ọ bụ na mmanya nwatị ọ bụ ka mmanya n'ụlọ lele dịbego m na onye ndị na mpaka m izuru dịbego m ele ebe mmanwụ nke a shi mma ele ebe o shiri shi rebata ebe a come where you know mega nene oh nene ka na maka maka e mego unyo amanna ka ma okwe ayi mo yo keke nwata mmadụ ga-alụkọta were ego titi na ntanta ya ọ wee ba ego na adị keke obi adịghị mma obi adịghị mma ọ lụkọta ọchụwa olulu na-afa ihe ego ngwa ewu ewere n'ego ya na ọjụ ọbịa adịghị m nso eyiri m ewi ka ọ yiri m onye ohi ọ wụrụ sa anyị atọ nye nọ n'ime ụlọ a mụ nwe m ụdị ego m nwere anyị ma na Ndụka agaghị anọgide otiwe mgbu n'efu tuwe ilu na-atụrụ m ilu ọmme anụghị m akụkọ ọ bụ na ọnwụ gị ọ ga-agwụ n'ewi ọ ji echi ewi ga-ewe ihe ọ bụkọsọ oluluko ebe n'ime oluluko ọ fere ihe ọ na-alaik ihe efe ebe ọbụla na-afọ ịga ihe obi dị njọ ka m gaa ebe ide m nọ oge nne m ọma anakwe uru dịkwa nwa na ebe nwaanyị agama mma agụbara na ya ka eji ọ gịnị na na-efu gị onwe ha nke ihu gbara n'obodo ọ dị ihu na-eme ebe ha na-efu gị oke na aka erikwa ọkpọm agba n'ụlọ na-abịazi n'ebe ị na-agwa m ka ị na-agwa na ndị enyi na-agwa m ụdị ugbu a m soro gị ebe ebe anyị na-agwa m na-akwara gị kwesịkwara ịjụ ya jụọ ya amalụ m ma ọ chọrọ ka ị lụọ ka mmiri ya soro bụ ọhịa m bi na-ajụ ngwa si n'ebe a naba si ebe a pụọ ma ga-akwa n'ebe oge ka mma unu si ebe a pụọ ga-akwa n'ebe nne ewukwa unu achọrọ ịpụ anyị na-esegbu ihe ụkwa n'iwe gị unu achọrọ ịpụ anyị nwee ebe anyị na-aga ngwa shelunu ana m abịa nnukwu ihe ndị ashị na-eme ndị osu imi na-eme na ife ọka ha ndị ara ndị nzuzu unu na-achụ nwaanyị unu erijuo afọ ka m nwetakwa unu n'ụlọ ebe ọzọ ndị nzuzu mmụọ onye mere anyị ihe ọ ga-adịrị mma ụmụ ya ọ ga-adịrị ha mma ana m eche gị granọt n'ọnụ iwu onye iwu onye nwaanyị nna gbarakwa ọgwụ gị nyekpugodo n'ime nwụcha nyụbaga n'ime ọgwụ ogede ihe nye onye ọfụma ọgwụ ogede n'ihe a enyi gị nwaanyị onye ma Chineke m oge gwa gị na mmadụ atụrapụla maka oke ụwa ma kwe ọ gịnị bụ nsogbu gị ọkwa lie ụwa niile lie gị ka ị na-eme ha gịnị wee mezie oge ị gwakwara m na ịhụrụ m n'anya ọkwa ihe ị gwara m na ịhụrụ m n'anya gị na ṅụrụ gị n'anya okooko dị ka gị onye nzuzu dị ka gị na-akpagharị biko rijigodo afọ biko ka ị mara mụ nke a ị na-echara m anya si m na ọmụmụ sịrị gị na ṅụrụ gị na na-achọ ebe a pụta ụzọ adịghị biko iwukwana onye ara nne gị ego gaa nara m mgbe m na-eweta ego ị na-anara m ugbu a awụọla m oke ụwa ma awụọla m onye ngagharị oge ka ngwagwa gị ị ma ihe ga-eme ugbu a ị ga-enye m ego niile nyere gị na ihe m na-ekwu
ego ni nem nyere gi ige ego ni nem nyere gi na putagodi nem ya ogini yo di moto ego le ki yen mu apu ndo ne na wa ele lo go jo ti na be landa be go ti de ego ni na woni na Chineke me ka di hedi nka bam na-eweta ego enye ya awụ m ụtọ ụwa ya ugbu a onye ọzọ na-eweta ego awụla m okoko nnọkọ ikpe ihe ya onye wuri onye ahụ onye wuri nwoke ahụ ọgwụ nwa ticha na-akụziri ụmụaka na anọ n'ụmụ eke ticha na-egwugharịgo ngworo nne Nne kwana. Oh, nanka anyị na-epiogharị makwa na ya nwa apịa mgbe ele ebe ipiogo ya ga. Ịga ha m onye nwụ bata ama m anyị isi obodo a. Mana enwere mmanya na-ama ọzụkwa m ihe o jiri na-ama mma mmaga na ọ na-abanye anya enwere otu isi mmaga ji wepụta obodo ebe ahụ gị isi achọrọ m ka mị na gị ma ọyị ịghọta ikwukwu na mba enwe oji mmadụ esi na ọ bụ gịnị gịnị onye bụ oyi gị na gị nwere mmadụ even not going only for Bonoli. You just don't want to go. Oh, you there? If you don't want to rubber, we for now. Even the Bogani, I'm like me, your mama and Gaga. Where are you going? No, I'm going to should share Shabba. Memorial in a Mulayambo. A memorial. One guy, Amu, Tuka, okay. Only the Bible, even Anya, even a. Only one, okay. Onwere ofupulu rọba tuefu ya bụ ọ nago n'iyi nke agụgo onwe bọlalụ bọlabụkwa ọ ya nakwa n'iyi nke ya gafuo gbafụkwa hei agwazigbo m gị alakwa m mechie gị ọnụ ndụ ka ị na-kwadịrị mmadụ n'obodo a kụzuzuzu onye nke nụwa nnezizipụ nke ọnka na-achaka atụ mmadụ nke na-achaka ọkpụkpọ ala m nsogbu adịrọ ụ na-ekwuzigbo nsogbu adịrọ aka agbata obodo a na-achọ onye ọ ga-adị ọkụ ogbe ma ọ kwa village in cause of the banana. I know I don't want. I'm not like you. We're back up. Away, he cook a way to go. Oh, Hannah, you know, the one gun, I'm actually making down. I want to do up a hand. I'm not but the next match.
Nne, Amarecham. Hi. Ọkwa ọtụ mmanụ baza. Nne, ibe ebe nna gba gị, ọ bụ otu anyị dọcha. Mụ adị oji. Bụ na anyị nụkọbọ nwaanyị. Yara gị. Ọ ya ka njiwe na-agba gị. Ụna, ụnọ niile. Ma n'ime, ma napụta. Ngwuru niile bụ nwa nwa. Ọ bụ nna m napụrụ m. Otu ahụ bụ otu nwa. Otu ọgọ lapụrụ m ya. Wee sị m nwere. Wee bahụrụ. Aga njiwe gwa gị. Nne, kwete m. Mụ na anyị mekọ. Ebe na-ebu nka. Eziokwu. Guys, ife anyị na-edi ebe a. Ndị nwe. Mkpa nwe ozu ụmụnne ka ha chaa nsị. Ụmụnne, o nwere onye nwe. Ọsọ m ngwuru a. Onye ka m sọsọ mụ bụ otu nwa. Mụ bụ onye lapụrụ ya. Aga njakwa gị. Ikwete nne m ka ala ikike. Nne m kwete n'ife ọ sị m chọọ nwaanyị na-akpa. Aga njochi. Bịa ntị ike. Ọ nọ m gị na-agwa nwata nwaanyị a. N'ọsọ gị ka nna m. Eshikwana m ole. Nne, onye a, ọ ndụ ka ebe ebe a. Ọ nka dị ya kpọ ndụ. Ebe nwa ya nwere nka dị mma. Ya, ọnwa Ndụka. Ya, Ndụka. Ihe akpachapụ n'anya gị n'oge isi ya. Akwa maka nwata nwaanyị ka iji na-ekwu ihe. Ọ gị ekwugbuola onwe gị n'oji a. So ịsocha na ndị chọrọ onwe m. Si ịsocha na ya. Ka m gwazie nke ị na-amalọ. Eziokwu, nna gwa gị eziokwu. Ọ bụrụ na mụ amaghị ka dị ndụ, ọ bụrụ na m fụọ bịa anya ka nkarị ego ịnwụrụ mmanụ ọsụsọ m nọ nga na m nọ ngwuru a lelee nnele anya Chukwunna chapụrụ aka wee hazie gị echi Sọnde mgbede ọmiwu dị ọkpara iji a mana ị na-eme anya lere m anya ama ị ga-ama na Chukwunna kpochapụkwara aka wee hazie m ihe ngwọrọgwọ bụkwa ihe ọ gwọrọ echi Sọnde ma ọ mụchi Sọnde ụtụtụ n'ọnwa ụtụtụ ka a mụrụ m ma ọ gị na mgbede mmadụ nwere ụzọ oshiri ga aka ya mana so onye na-abaghị uru n'eji a bụ isi ọkpụkpụ a jiri oji denwere ihu ka azụ ite eji nkụ wee shie mmiri ọkụ otele ehu ọsọ na-abaghị uru ebe a ị ga-eme ọdụ mmadụ na-asụsụ gị ọnụ makwara ọdụ mmadụ na-agwa gị okwu ọkwa ka ngwa gị agwa nsogbu adịghị anọ n'isi anyị otu oji wee ha gajie na-eme ka mma akụkwa shi nne ka ngwakwa ya eziokwu bịa ka ngwa gị ọ bụ ịbụ ya ịjọ ewu nkịta ekọdị onye ori ebe ma ọtụtụ nni ori nne ụtụ ori nne sọsọ onye ori ori onye ọnwa ọgbọgbọ ebe nne m gwara ụlọ alụ ọgbọ ịbụ ọzọ n'alụ anyị na-egosi nkụta m Chineke ga-ebulie gị elu n'olu gị ka anyị bulie gị elu Chineke ga-ebulie gị elu n'olu gị ka anyị bulie gị elu Olisa bi n'igwe ka anyị bulie gị elu n'olu gị ka anyị bulie gị elu Chineke ga-ebulie gị elu n'olu n'aha Jizọs n'ike n'ọbara Jizọs onye nwe Olisa bi n'igwe eze kere ụwa niile biko anyị na-akpọ gị n'oge awa anyị na-asị gị bịa nara ekele bịa nara otuto Chineke bi n'eluigwe biko bịa nyere anyị aka nyere ezinụlọ aka n'aha Jizọs anyị na-asị gị biko ị bịa gọzie diọkpara anyị nye ya ezigbo ego ka o ji wee nlekọta anyị Chineke ebe ọnọdụ anyị nọ ya enweghị ego enwe ịbụ niile na-ara ya ahụ Chineke ọnụalụ gị bụ onye anyị nwere biko bịa nyere anyị aka na Jizọs onye nwere Thank you Jesus Thank you Lord Amen Amen
ọrụ kapịnta be anyị lapụrụ anyị wee ọrụ. Achọrọ m ka mụ na anyị jikọọ aka ọnụ gbasie mbọ ike ka anyị nweta ego ejejuo na-eme ezinụlọ anyị anụ anyị. Ịfụkwa na ego ị ga-eji wee nụkwanụ nwaanyị. Dede mmadụ ole ka ịma n'obodo a na-alụ ọrụ kapịnta? Ilukwa 15. Onye n'ime ha ka ịma nwere ụgbọala? Ọlọ. Ka onye n'ime ha ka ịma zụgara ụmụ ya mahadum? Ọlọ. Onye chọrọ ka m wụrụ kapịnta? Ọkwanụ ka site ebe a wee bido. Echegbula onwe gị maka m. Ị nọ n'ihe m na-agwa gị? Ọkwa ego. Leo, Noah, nke nwe ya. Obi shiri m ike. Ụjọ a na-atụ m. Obi shiri m ike. Isi ga-ada onye ọbụla ga ya ọkwa n'obodo a ka m lọtara ka nri ala m agwa nna nwanne nna m erela ala ashasị ndị egbuliri mmadụ maka atala m ahụhụ ndị egbuliri mmadụ Ogodo nke na-aba gị na mma na-alụ ụlọ ọ dịkwa Ọsọ gị na eluigwe na-ekwu onye gị na-agụ ọnwa ọchukwu gị na-agụ. Lele esi ebe m si lọta obodo ka nri ala nke m were bido ndụ agwa m na nwanne nna m erela ala ndị egbu mmadụ n'obodo a ị ga-anụ ya. Echeregodo ịtụkwela anyị ma ebe anyị nke ime ga-ahụ ka onye si Biafra bata. Anya nje na anyị oche nụ bikọs anyị nụrụ na ịlọtala asị ka anyị ekelekwana gị. Enyi n'anya ọjọọ. Ịma ihe kwara na onye ochie nọrọkwa ọgwọ gị ka anyị chọtara ịbịa. Ndị na-aba ka onye nshi ọgụ Biafra na anyị nụrụ na ịlọtago na anyị sị ka anyị bịa kelekwana gị. Ịnụ anụ ebe a na-aba. Ala m si lọta obodo a ka m lee were bido ndụ ka a rakọrọ m na nwanne nna m elela ala ahụ m ga-egbu mmadụ n'obodo a. Agụ ka ezi dị ngwa gị na kemgbe nsi obodo a kemgbe 5 years nsi obodo abụọ nọ na nga ka m nọ ịma mkpụrụ nga gịnị mere? Nwere ofu onye m nọ ebe ahụ onye asị bịa na-ewere ya moto ebe m na-ere moto ka onye ga nọ ndị uwe ojii bịa jide m duru m gaa mkpọrọ afọ ise gara ka m nọ na mkpọrọ na moto ahụ na-ele na moto ezuru ezu. Kemgbe afọ ise isi obodo a hapụ nọ na nga ka ị na-eyi anụmatụkwana gasị ọkwa onye m ka ịbụ gaa na-ewe ụdị iwe akpasokwala n'iwe iwe iyi na-ewe iwe ya ma egbuokwa gị jiri n'obodo a ma onye nara na-ewepụtaga ala ndị bụ mmadụ igbu mmadụ ihe anyị na-ekwuzi kemgbe ị mere ị gara ije ma chekwa na igbu olu ozu ama na anyị ka gị mma. a ga-eri ekwela ihe ka ebe ihe ọ dị onye ọbụla niile ọ agụ oji mmadụ echekwa na ọwa ala ka ọ na-agba agụ oji nwoke a enwe ebe a na-erikwa ndị enwe ebe a na-eme mmemme ka afọ ọbụla ya gaba ka onye rie nri afọ nri efu ihe na-atarị ahụ ọnụ ọ dịkwa anyị mmadụ ka eji bịa ewu ụzọ anyị azụka nta agụdo mmadụ ya rie agụ oji nna m ọ ga-achọ ala ọ ga-ere chọọ onye ọ ga-azụ ịma na ọgọdọ agala mkpọrọ mbụ ịma na
gị na onye gara kpọrọ na-agagharị ndị mmadụ gasị na-egwu onye ohi ịma mmadụ ole na-akpọ gbala mmiri agụ ndị ohi anyị amakwana n'otu uru ọ bara ya n'agbanyeghị na ụzụzụ ọ na-ezuzugharị na-eshigharị ihe nọ na-eshigharị nna gbakwana ewute obodo chiwe zogo ohi gwa m ka m mara ka ị na-akọrị onye ihe na-akpọrọ afọ ise ka ị na-ajụ ma o zuru ohi ele ihe ọ na-eme ya ele ihe ọ na-eme na mkpọrọ afọ ise ọ na ohi ka o zuru nwere ihe ọzọ mere ihe m ji na-agwụgwa gị ọwụ na ị gaghị ahafụ ya mụ agaghị ahafụkwa gị na ya onye ọhụrụ maazị ya ọ daa na ese ọrait nsogbu adịghị agụ na Chioma gwara nna ya ọ dịkwara ya egwu na-ebutekwa okwu Chioma nna ya na-ekwere ihe nna pụọ ebe a chebe a pụọ ụzọ adịghị ya Chioma onye otele ka onye isi na akịrị Chioma enwete m ga-esi eji nwa ahụ wee gba ọgwụ ego ọ kara mma ese gwọ ọgwụ ego enyekwara nwa gị ugwu ka ebe ị hụkwara ndị ọgwụ ego anọ n'ụwa gwọkwa ihe mmadụ na-aghọta akpọkwa m ihe na-akọ gwọ ọgwụ ego mana ahụ na-afụ m ose ahụ na-agbakashi m aka ahụ m ndụka ahụ ama m ihe ndụka ahụ na-eme n'ezinụlọ nna ahụ ọ ga-erugodo mgbe m ga-eji nwa ahụ wee gwọ ọgwụ ego na kedu ihe ọgwụ ego na-akpụgharị gị ọnụ ebe ọ gị na ụmụnna ị ga-agwọ ọgwụ ego adịla m gị onye na-agụkwa na ọgwụ ego ụwa ataala akị ọnụ bọdọ nke ịgwọ n'ọgwụ ego Mike, I'll go with her. Uncle Mike. Oh, Mike. Hell. Uncle Mike. Joy. Mike, I'll get past here. Na ke kuru me. No. Na we aka. Na le baka. Na ke kuru. Na le baka. Ya aka ma. Mike. Agongwa na e ga-agwa ele ihe o. Na Ochukwu na Ochukwu. Mike chere. Yi na Ochukwu. Chere no. Mike chere. Ese Ochukwu. Yi na Ochukwu. Chere no. Nna hụkwa agụba me ga-akwala. Ese Ochukwu nna agụ hapụ. Ama ngwanụ gwara ya eziokwu onye kewa anyị ihe na-enyere Chukwu aka. Okay, hold on my man. Nya we ya need no na. I know na ya buy ofuma. Okay? So who need the I want to be at my house. Ụlọ ebe kwa na ịga. Iwe bụ n'ụlọ mbụ. Enu no my ba. Na adalaji. Ka won kebe ka sta no mu no. Ya wono. Na nke na-egbu n'oge ke ka na-ewe ọ bụ ebe a na-etiba eti. Ama m onye ewe ama mgbe agụụ na-echichi arịghị ọnụ na Amakwa m. Na nye change go kita. Okay, nye change go. Ihe na-egbu n'oge ke ka na-ewe ọ bụ ebe a na-etiba ga na efe adịghị lewe. Ọ ba guju oyi. Oh. ị ga-agwa anyị ọgwụ. My man, unu bịa tomorrow. Unu bịa echi. Nna ka anyị ga. Mba ọwụ nkịta. Unu bịa echi anyị nọrọ an ọfụma wee kpaa ọfụma. Nya onye ya akpọ ọfụma. Ma ọ dị echi na akụkọ aba na akụkọ. Don't worry, come tomorrow. Agụ echi ugwu echi. Aga ọwa abịakwa echi na ya aba na akụkọ nnabe. Unu enwe nsogbu. Bịa na echi o. Agụ bịa na echi. Mike agụrụ agụ wuchala mgbe Na don't worry, you change go kita. Ai. na godo aya la rule o de ke ga de ga kai ga ria nke un ga lo ka suru nu ga even na ga Gino ya. Ebe a na-aga. Anyị ga-aga ịhụ biko.
enyi ga-aga ihu na-aga n'ime bana enyi ga-enyi na-efegharị mmadụ ka isi nri gbara ọkụ gaa na-efegharị mmadụ n'ahụ ka iji nna lekwa ụzọ isi gawa a ga-akụrụ gị ekwe enyi chiri ya pụọ biko a ga-abụrụ gị mmadụ bụrụ gị mmọnwụ nna gawa ịchọrọ ịmanye ndị ohi nna gawa enyi na-aga elekwala ya n'azụ na-esi ya ndị nwụrụ anwụ na-aga grep ya chara anụ nna ka anyị nna m o nwere ike iso anyị n'azụ ọ ga-emecha nwere ike iso anyị n'azụ chere ọ ga-emecha nwere ike iso anyị n'azụ na anụ a ọkwanụ gị tara ya anụ ndị nwụrụ anwụ oge ịna-atọkwa mmadụ ọchị ihe ọ gị ọmụa anyị rugo n'agha anyị na-agba mbọ tupu na-agọzi anyị anyị rugo n'agha ọnwa nna ga wetara m nkwụ karịrị anụ nkwụ nna hapụgodo mmanya na-agba ịgaba ke ihe ọgba ịgbagbugo anyị na mmanya ke ihe ọkwado a na-ekwu na anyị na-achọ igosi anyị igwe ya iji akpata ego tu anyị n'ihu ọgịnị dị nna nụrụ nwayọ ọdụgo nkwado ịkpa ego ịgbakwala ọdụ mkpanya na ana mgbe maka na ejighị ego onye nsogbu atụrụ ụlọ nwanyị menu mma kpọọ m kpọchere onye isi anyị ka kpọzie mbọsị ụka ọzọ ya na-eme nganga m ka anyị meche ka akpata ego a mba ọ maka ihe ọ na-eme ịnwe ọtụtụ ihe m na-eme ka ha pịa ụkwụ ọzọ o tere aka mba dị ọ tere aka ị ga-eji anyị otu a si akpata ego a nna ọgwụrụkwa ọgwụ ego agụ mụ a obi jikwara m ike ọgwụrụ ọgwụ ego agwọ ya nsogbu adụrọ mụ anyị nyere n'aka onye akpata ego ihe anyị ji ndụ anyị nna enyi ihe anyị dị ọwụrụ obi jiri m ike agụ nsogbu adụrọ ịma ọ na-adụ mma ebe onye ọbụla bịa jide ego abata n'ọgbọ anya pịatara ọgbọ onye ịma na-emegharị anyị nwaanyị mmenyere n'aka mmenyere n'aka wetu unu obi unu mmenyere n'aka ka wetazere unu mmanya ka anyị ṅụọ mmanya ka o dosa anụ ka wetere unu mmanya ka wetere unu mmanya ụkwa ka arụ si eme m na ije anụ onye na-achọ ije na mba ka ịkpata ego ọnwa ajụ na ajụ onwe m na-asị ka ebe mmadụ ya abụọ mee kịta ụdị ọrụ mmadụ ga-abụ ọrụ o nweta ego ngwa ngwa otu anụ na isi wee Dede, adị m sure na ọgwụ ọgwụ ego gị na-aga Igbo. Amakwa m ihe m ji ekwu ọkwa maka Mike. Ozugbo mmanya nwụrụ ọkpata ego. onwe ya nụbere n'obodo niile onwe ya nụbere na Mike ka ihe m na-akọ eridi onye kpata ego ọgwụọla ọgwụ ego otu ọ dị ka ihe m na-akọ dị ijidere ya ebe ọ na-agwọ ọgwụ ego a na-akọ eri nna m jiri m anụ ihe Dede, amakwa ihe anyị ji egbu ihe makwa na anyị enwezi mma anyị enwezi mpa ọkwa ka ọ ga-adị ofu onye n'ime anyị nọkọta nwụọ ọgwụ ihe mere onye na-anwụ na ihe m na-ekwu onye ji agwọ ọgwụ ego ebe a mmadụ ga-eji nwụọ onye na-anwụ leka m hụ nna ga ịkpata ego ka m nwee ike izi ruo n'ụlọ akwụkwọ ya na ihe m na-ekwu agụ ụlọ akwụkwọ gaghị adịghị mma ị chọghị ịkwụsị ọrụ kapịnta ga achọkwa bụ ihe na-akọba ego dị ọcha ego niile dị ọcha agụ nwere ego dị ojii ego niile dị ọcha ihe na-akọdị ndị a na-agwọrọ ọgwụ ego ha na-eji enyere nne nke ha aka n'ego afọ ụtụtụ echi mụwa Mike na Lọ anyị ga-ahapụ obodo a mana ama m mgbe m ji alọta nwere ike ije ahịa ịgwaga eziokwu
Sam, biko, nwanne gị nwaanyị ịtakwa ya ọfụma. Biko, ị na ihe m na-ekwu? Nke m. Mụ na-ajụ oyi maka ije anụnwe na-achị gị. O nwere nlọ na abalị fopụte tata. Nlọ anụ a ọ dị ezigbo njọ. O mere m obi esizi m ike na njem anyị na-achị gị. Sam, gaa ehi ụra. Ị ga-ehi ụra. Ọgharịa nrọ. Na ihe m na-ekwu na ọ ga-adịkwara anyị mma ma ịrụ ebe ị nwere ego. Ị na-anụ? Sam, ịkpata ego. Ịkpata ego, Sam. Gaa mara na ụbịam dị njọ. Ụbịam ajọka. Nei, ndị dọliga ka akpa ose. Ele ihe megị. A na-achị ka oke. Nna m gara ke Mike. M gara ke Mike taa. Nsi gị Mike ebuola. Mike ọgaranya. Ihu moto Mike na-anya ya. Ga-agwa gị agwa. Gara n'ụlọ ya. Agara m n'ụlọ ya. Mike chọrọ igbu egbu. Chọrọ iji mmanya merụọ m arụ. Enyi, enwe ihe ọ gwara gị, enwe ihe ọ chọrọ ịhazi gị. Ọtụtụ ihe onwe ya na-ekwuru. Ihe ọ na-arụ, ebe ọ na-arụ ya, ihe niile. Chere mkpa ihe ọ na-arụ gịnị akọ? Akọrọ ya nụ. O kwere ịhazi. Ya na-ekwu, kpọrọ gị gaa. Ọ bụrụ na o kwere ya, ọ gara ịdị m obi ụtọ. Nna, ị ga-ebịa lawa. Lawa nke bụ ekele dịrị Chineke. Laba imebi ihe. Mmadụ agakwa ekele Chineke. Jee shie arụrụala gị na-eshi. Ekelela m Chineke agụ. Ya ga-arị ya. Enyi chọ ebe na-anya. Nna ga lawa. Echekọta nna m agwala ihu kama anyị a na-eme. Lawa. N'obodo a unu ga-akpachapụ anya. M ga-akpachapụ ezigbote anya. Nke gị ka m njọ. Ịhụrụ ụmụ nwoke a na-agbagharị n'obodo a, biko ị ga-akpachapụ anya. Onwe ihe ha dị mma ya ihe a na-arụ ịgagharị na-atụgharị ụmụ nwaanyị ime. Biko nke m. Dede anọ na ihe ego. Mana biko ama m ka m ga-esi agwa gị ihe. Obi echicha m ike n'ebe ị na-achị gị. Biko achọrọ m ka ị na-ekpe ekpere ọfụma biko etinyekwala aka n'ihe ọjọọ. Dede biko etinyekwala aka n'ihe ọjọọ. Brother, ife a bụ chapreti na-ekpe mana achọrọ m ka nye gị ka iwe jebe njem a bifo ị na-akpọ ụla ikpe ya itetekwa n'ụtụ ikpe ya ka obi n'igwe wee na-anụrụ olu gị nụ. Anụla m ihe unu kwuru. Ka m gaa. Echekwala m ka mkpara aga tupu ha hapụ m. A na-eche m tupu m bọsa ha. Nwa m biko, ya m chọrọ ịgwa gị bụ ebe anyị na-aga nke esokwa na ajọ otu biko awụkwana ọgwụ ego. Mbanụ ma elekwana dị ihe ọdị ihe na-eme. Etekwana aka na ajị ya nwa m. Mbanụ. Ebe m na-aga enwere m okwukwe na mma akpata ego a. Ele ọdụ ụgbọ ya like ịnya ka m gotere gị ụgbọ ị ga-agba amakwa m ụgbọ oyi ka ị gaje ebe ahụ ije. Hey man, ebe m nwechi akwado otu a akwado m ka onye otu. Nwoke lele ebe gị babaga. Ana m ịchọ ego. Onye edebere gị na-ejejepụta
mma ka m gwa eziokwu ka m gwa gị ọ bụrụkwa na anụ onye abụọ ebe a nke aga ọgwụ ego na jikwụkwọ jekwa ka ije n'ụlọ ekele ekpere ekpere ka ije biri nga ebiri na ụlọ debe ekpere ekpesi mere elekere debe ka o ji wekwara ọgwụ ego akọzi na maịka na bakparị na-enwe onye ọbụla m ji agwọ ọgwụ ego ọgwụ isi ọkpụkpụ a ka m ga-eji agwọ ọgwụ ego isi ga nwa nke a isi ọkpụkpụ ga ịnwa ya nwa onweru mbalụ ịmekọta nwa ya nwa ojiri ngwọgwego ọrụ nkịta nkwụta ka ya ịmakwara na enweghị uru ịbara ihe ọ bụ chụkọ iwu ego m ga-efu ọhịa ma m ji echi ga wee kpaa ego idiot gawala m idiot ka m ga-achọ ego ihu Mike biko majika ngwa gị ọ bụrụ na onye emekọta nwa ahụ nwa wee pụọ nga nke ya gịkwara akwụkwọ nke ị na-anyụ onye na-agbagbọ ike na-anyụ oge anyụ na-agbagọ ịgba nyekwe ka ị na-anyụ onye na-agbagbọ ọgwụ ego ibu gị na-agbọ lọ ọzịdabịa bụ ọlọ ya alabara m ibe ndị jekwa ibe na mekwusikwukwo nekwe jidekwe ya na-apụkwa na nke ahụ ọka nke ahụ nke bekarịsị na nwunye nwe n'obodo a ala na ihe dị ihe nke ọ bụla atụrụ aka isi n'opeka nke nye ọkpọ na ịga ọsokwa opeka ị na-amụda ego kedu ebe isi akpata ego nke anyị na-agba mbọ Chukwu na-agọzi anyị enyi iwe ọga unu na-abanye egwu ọ makwuru asị m unu na-abanye egwu unu abatagwo ibe chairman unu abanyegwo ibe ịkpa ego dị n'ụka mgbe ụmụazị na-agụ abeshid ego na-esi isi n'obodo a ife a ga-eme gadeli unu ya akpata ego ebe ọ na-eti isi na-eti isi ogene beji anyị na-arụ ya arụ chọkwa ka m gara goji ma gara goji nwe ka a sa arụ ya ghọtara ịma ife a na-arụ ọdụ n'etiti nwa Chineke esoghị n'azụ ndị ala mmadụ n'ihi ebe a onye si ihe ụwa dị ụtọ na unu na-ejide kpata ego unu kpata ego na-ebi ndụ ndị achọ nna mmadụ n'ihi na ndị ala mmadụ n'ihi ụlọ ya kpata ego na-ezukwe n'oyi nne ka ịkpọ n'ihe ị na-achọrọ ịkpabi ntị ihe na-aka na ntị akwụkwọ ihe aka ime n'ọkwa ihe awụ ụwa ala ajịrị anụkwara ebe a atọkwala m ebe a na unu na-ejide kpata ego ama m n'osi unu n'obi ịgwọ ọgwụ ego maka ihe m ji ekwu na ụmụ mana iji anyị nọ onye ebe anyị ha ịpụtazikwa apụta adịrọzikwa maka ya ada asị ndo isi ndo ibidokwere isi ihe ọbụla ya gabiga anyị kpata ego anyị ka ịkpa ya ego sụgbadoro ọ bụrụ fụrụ ife a bụ ife anyị ga-eke n'isi
Akicha isi akwado chahana ayara ụra anyị esi n'ụra wee dapụ ka dị ebe ahụ ka anyị efe n'anya ọgwụcha ụmụ nchekwa na ọ bụ igbopụ isi ndụ ka culture na apamdu n'eji eze mmụọ na-efe ebe a n'otu a ada alaghachi azụ ịbatasigo ugbu a gwamudebulu chọrọ ọmilion kọbilion kọtrilion trillion. Ihe chọrọ ego. Mụrụ matakwa dịka ị chọrọ otu a si dị otu a ka atara ahụ ya si dị
unu ga-amalite ịzọpụta njem unu. Nene ala unu nwa ya gaziere ụmụ achọrọ m unu were uchu tinye ya uche achọrọ unu mee ife ọfụma unu mana unu mee ife ọfụma ọ ga-aba ihe ọnwụrụ ọnụ fụrụ ebe a na-ekwukwene n'ezi asị ya gaziere unu mmụọ ya abịa na unu adọrọ ụnụ mma ebee ka o ji ọ gaghị ịla osanye ehihie ọmena iwu anyị ada atụ egwu ada ekwu okwu ada anaghachi azụ nke a bụ iwu anyị nke ọ bụrụ unu dara bidokwa n'isi ada asị
asụkwa ha tụkwala ụjọ imebikwala m ihe mmiri onye ụjọ ji agụ ile manya n'ihe ọ dị ka ụjọ dị ebe a na-agwa kasha ya na kasha na chọọ ebe a ga-anọdụ ọdụ ọ bụ dị chọkwara ụzọ nọ ịlawabeghị mmadụ esi ebe ọ ka dọrọ gị n'ụkwụ onye na-adọ onye akụ ị na-eme mmadụ egwu ego ka mkpazi adịrị na amalọ ime na mmadụ ịkpọrọ ọrọris na ije ejebe ego ịlụ ọrụ oyibo wee ruo ebe a wee bụrụ ọgwụ ego asị ka nye na mmadụ ije na-agwọ isikwu onwe gị asị ka mkpazi adị ime na amalọ ndụka akọlọ ije n'ụka ebele ọkịbụ ndị na-enye ogologo white ndị abụ ụka nwa nwụda ezinọsa sabateria jee chukwuba besibe belike maka na ị ga-anụ ego anụ kpọọ ya abụ ekwesu ekwe ndụka bụrụ onye ka mkpọrọ gị ya ndụka bụrụ onye ka mkpọrọ gị ọ bụ na ị ṅụrụ mmanya n'isi ụtụtụ ọ ka gị ma na ịkwanyere onwe gị ugwu ịnụ ya ọ ka ma na ịkwanyere onwe gị ugwu akpachi ihe anyị na-ekwu n'isi nwanne gị nwoke gbadị na ifuru akụkọ agaghị ebe niile ekwusigo ma ọ bụrụ na onwe ebe inwe nye m biko ọ bụrụ na onwe ngwa ọ dịkọrọ abụrọ Agora não tô ya, não não tô. Baseado. Temos a uma forma. OK, tá.
n'aha Jizọs. Ọ bụ n'ike n'ọbara Jizọs. Ezi nwaanyị na Chineke, Papa nke ime n'igwe, mere ka ọ ghara ịnwe ajọ ife metụta ụmụ gị nọ na-akpọku gị ugbu a ka ị chekwaba duo anyị ka ọ ghara ịnwe ajọ ife mee anyị ma ọ mee nwanne anyị nọ n'ezi n'aha Jizọs. Amen. Amen. Adasindo, Ayarasindo, Adasebando, Digatina, ọ bụ onye racha na ibe. Ele nwoke ma ga ojije. Onye kuziri Apa You're lying. You should go back. Oh, my mouth was like, oh, now you are. More than you are. Nothing is here. Oh, very cute one. You might want to don't want like you. I wouldn't need any cable. I think they are not listening. But they would be here. Ọ na ka m na-alekwanụ dining table. Ewebe m chọrọ ije managodo otu mbụ. Na-alekwanụ n'otakịrị. Na-edozi na ka m edozi ihe edozi. No, onye rara ihe ma nwoke ọnga ọ bigidere njọ ịrala ihe m je ete n'ihu otu mgbo chika ma kpọọ ndị sanitation ahụ a chụpụkwana m n'ụlọ biko na Chineke mere m ekpere Sanitation lane. I want to home never not in Malahone, she can soon be at the Trumaka. He shot a molo because